dị n'ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmanya jere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmanya jere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back, ndị ọcha eri anyị front and back. Fadi asịkala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke ha ka mma. Buru Baịbụl bịa akụkọ mepekwa chọọchị fa obodo ụka. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mme ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye mmanya jere m ọnụ. Mgbede ọma nọ, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa mmiri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa bụ ụgwọ, asị na nkwọ ya pụtara anyị ihe ọma, ọ pụtara anyị ihe ọjọọ. Asị m na akịkaka ya ma anyị na tinja ya ma anyị. Asị m onye na-achụ anyị ga-ada, onye anyị na-achụkwazị ga-ada. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ why you should avoid stepping on toes intentionally. Yes, as human beings, we are not perfect. Yes, we can offend somebody unintentionally. If you are the type that offends somebody unintentionally, the forces of nature will bear you witness. But avoid hurting somebody intentionally, stepping on toes. Ma before I get into the isiokwu, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa October ga-ebido na October 6, last for 14 days on October 19th.
anyị chịkọta ya achụcha aja ụtụtụ n'oge ehihie anyị chụọ aja ebulu eji esi ile maka na ebulu na-ede ude ewere aja ebulu chụcha emesaraka ọnya bụ ihe anyị ga-eme n'ọnwa Ọktoba na-abịa. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja mbunye na aja ịpụta ihe aja ide ude mana mma akụwa maka ya bụ aja maka ndị wapụta abụ izi ka ha na-asụ afụ nkụzi anyị na YouTube na soshal midia. Aja anyị na-achụ aja mbunye elu aja ịpụta ihe na aja bụ aja. Distance is not a barrier n'ọrụ mmụọ ọbụla anyị na-arụ na temple maọbụ n'afọ anyị na-agba. Ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ihe ị ga-eme bụ forward ọrụ m ya 3 prayer request na WhatsApp nọmba m, then email donation token to the account number ka ị wee gosi na ị chọrọ inwere interest maka ihe eji achụ ya bụ aja kwa ụbọchị ya na ndị ka a ga-eji wee chịkọta ya bụ aja wee mesara aka. Ịchọ isonye na ya the token ebe ihe send ya WhatsApp m na WhatsApp 0805 7837672 0805 7837672. Ndị ochie na-esonye na ya bụ aja amarago ya bụ nọmba onwego ori ndị bụ ukwu throughout the year. So ị nwere ike isonyere anyị as long as ị nọ under the planet Earth, under the sun, n'ebe ị nọ anyị na-azụ ụkwụ n'ala. You can join us because at this time abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-alụ na ndị dị ndụ. Ọkwa ọzọ bụ echefuna na every Wednesday bụ ụbọchị anyị na-enwe ministration Ugochi tụrụ na temple. So ọ bụrụ na ị chọrọ ka ị sonye na ya bụ ministration ka ekwubiere gị okwu, ị chatịkwa na my WhatsApp nọmba ka e nyere gị aka maka na adịghị ka ibe na-agụ akwa. Anyị na-ekwubi okwu ụbọchị anyị ga-enwe ihe mkpọrọ ọdịnala na administration. Anyị ga-ekwubi okwu n'isi ndị mmadụ. Eji ezi ndị mmadụ ozi kwubi okwu n'ọrụ mmụọ dị iche iche n'ụbọchị ahụ n'usoro ekpere. Counseling anyị na-abụ on Sundays. Counseling anyị free. Ọ bụrụ na ị chọrọ ka anyị gbaala gị afa miri emi, sendiala anyị message na WhatsApp 0805-7837672. Distance abụrụ ebara ya. Anyị abata n'isiokwu anyị ji bịara ụbọchị taa. Why you should avoid stepping on toes. Let me tell you. O nwere ọtụtụ ndị mmadụ, o nwere ihe mmụọ ji wee zi ozi a. Na o nwere ụmụ okorobịa 13 nọ na nsogbu dị iche iche. Ọ bụrụ ọsọ na Nigeria, all over the world. Mmadụ 13 a ozi a na-ada n'isi ha nọ na mba isii, different countries, mba isii ozi a metụtara. Ọ maka ha ka ejisi ozi a dara. Mana mmụọ chọrọ ka esi na meseji a wee zụọ ọtụtụ mkpụrụ obi. Ọ bara uru ịkpọ the countries ozi a ndị a na-ekwu maka ha nọ na right now ma na-etụga m osisi wee bịa. Ọ bụrụ for any reason na gị na mmadụ binyere gị ahịa, ya bụ ozi na-ada nwelu ngalaba one ma one, nwezie advice m enye ndị nọ na biznes nwere ihe a na-akpọ high risk business. Enwere business ndị bụ high risk business. Example, where business with low risk. Yes. Ndị ma nkụzi mana nna like ịgba atụ, like a chemist person with low risk na business ya. As dibia
ma ọ wee pastọ ma ọ bụ onye nwere ụlọ ọgwụ, ndị a niile nọ na low risk business. Onye na-ere provision, ndị anyị nọ na low risk business. Cosmetics nọ na low risk. Mana ọ bụrụ na ị nọ n'afịa na-abụ ihe ebunata kọntena, na ahịa ụlọ ahịa ọ na-abụ ebunata, whether ma ọ na kọntena ma ọ bụ na ọ na-abịa in batches or packages, mana afịa gị bụ afịa na-abụ ebunata ya, abinye ya ndị mmadụ on credit, ha lezie wechighata ego. That is na ọ bụrụ na onwe onye nwe na-ekwu sị m na biznes ha na-eme bụ na ibunata afịa, ọ bụrụ na ebinyere ndị mmadụ na credit imeela. Yes, o wee lụtara m 2003 when I visited India. As I was coming back, I bought lots of business clothes. Yes, and some here fashion. Especially whom I they use, guys. And when I brought a business person before then, because I remember on a tourist visa. Then after I'm not decided I can go to somebody where some now. Then when they go for that on the G, at least go where with profits will cover some expenses younger. So I thought it wise to do the same thing. Only for me, you bring out the 10, but do I mean one shop. Or the general may be in the legacy not Lagos. Some of the Afia need now. Then for the fact that man want to shop, I never mention come today, come tomorrow, come today, come tomorrow. She eventually and my lazy at the end of the door, the money of body. Because they be on Lagos. So Lagos have on my page, but to ask me why I because I think I have not buy that body. Yes, all high risk business, business because they want to shop when they keep what's the affair. There no, Odu give up. All one need to brew, you brew one more one. I want to get you what I make, and I come out here. And that one message decided I'm not interested in the business. Then man, that one, and one other business, may power for one by one. We're high risk business, or high risk business. Obrone na azụ dị ahịa iwe na-ebagharịrị nọ na ụfọdụ na Nigeria, ụfọdụ na obodo ndị ọzọ dị iche iche, other 5 countries right now, ndị eji maka ya wee ezigbo ozi ya. O wee bụrụ na bụ ndị mmadụ binyeghị ngwa ahịa, ilecha ngwa ahịa ndị mmadụ, irie ego, rie ndọkọrọ, ichefuzie ebe isi bido. Eneghị anya na ịnọ n'ebe arịrị na-akụ ọta, na-ayọ biko na o nwere ihe ị na-eme, na-ayọ ma mmadụ enwere ike ịtrọst gị binye gị ngwa ahịa ilecha aka iweta ego. Site na privilege enyere gị wee binye ngwa ahịa ilecha, rie ego, rie ọnya, rie ndọkọrọ, kụchie ma ego onye anwa, kụchie ma profit gị. Mee gị ị nwere short life. Yes. Ọ bụrụ na ị na-eme ụdị omere etu a, kwụsịa maka ndụ gị. Because what you don't know is only a mystery to you and not to all. Because you are stepping on toes. Maka onye anwa iriri egie, ụfọdụ n'ime ha bụ ndị bụ na ha alele ana. Some sold their properties. Some borrowed money from banks. Whereby your business. Only for now you be here. You check for ABC bido. After he lets it after instead of going, it would the ego. In more on a business now they build integrity. Obron in what wrong here. Obron one in long here. Mani le chalong ngwa ahịa were ego fọnye n'akpa debe ahụ ka i were wee bụrụ ọgaranya. Ilofuzie na na-ebuild integrity ga-abụ ibuild that very integrity mana ọ na-adụ ndị mmadụ ọsịsọ
integrity is equivalent to money. Believe in me, once you build integrity, you go places. Mana mmadụ binyere gị ego, binye gị ngwa ahịa, were ego eme gịnị jewalụ. Mana mmadụ nyere gị ego, were ego jewalụ. Ọ bụrụ for any reason na-enwere ihe business gị na mmadụ mere, o wee bụrụ na o nwere ihe mere ya business, ya bụ ego apụtara, be very honest to tell the person exactly what happened. Ị ma na enweghị ọtụtụ ndị mmadụ egburu nwụrụ ọnwụ abụrụ ọnwụ dịrị ha maka ihe ụdị akparamagwa. O nwere ike onye binyere gị ngwa ahịa, o nwere ike o jenata loan, o nwere ike o bitere bankị ego, o nwere ike onwe ndị mmadụ o jelu based on ihe ị gwara ya, thinking na ezigbo business, wee je bite ndị mmadụ ego, nye ha assurance based on ihe ị gwara ya, wee buru ngwa ahịa big iricha kụchie ego na ụdị dị smart. Nke bụ eziokwu na ụdị ọnọdụ na-etu egbugo ọtụtụ ndị mmadụ. Nke mbụ, onye ahụ i mere ụdị omume na-etu a nwere ike ichebe echiche, develop OPP, nwere ike ịnwụ. Ụfọdụ n'ime ndị mere ụdị omume na-etu a nwere ike iji aka ha gbuo onwe ha maka ihe what they are going to face, embarrassment. Some nkwara ndị mere ụdị omume na-etu a, business partners ha ma ọ bụ ndị nwe ya bụ ego ma ọ bụ onye nwe ya bụ ego nwere ike ọma ekwenye ma ọma ekwenye na ụdị ihe na-etu a mere ya. Some achụwago some gbuo ụfọdụ maka ihi na ndị ya na-eme ka biznes ekwenyere na ọ gbasara ha na ebiru biznes ga-eri ego. Ọbara ya ga-adị n'isi gị. And one thing you don't know about this life you are seeing is that don't allow ka enwee mmụọ na-ebilite na mmụọ na-amaghị ikpe with concrete evidence. Such a person that died because of you, because of your intentional greedy. Wee mee onye ahụ dị ihe detu a. Onye ahụ ngwụrụ mara mmụọ. Ọ bụrụ mmadụ niile na-anwụ pịa anya. Onye ahụ ngwụrụ na mmụọ, ọ ga na-erase allegation against you. Ọbara ya gara a cry for vengeance. Tomorrow you chọwa help. Nke bụ eziokwu na ihe aghọtara n'eze adịghị eju afọ. Ọkụkọ agwọtara n'ọgwụ na-eso agwụana. Nke bụ eziokwu ngwa ihe ya eme. I'm saying this out of experience. What will happen to you is that money I will deceive that person ama abaratara gị n'ihe tiri ụwa agwụ. Reason bụ na that ego anwa ị ga-aja amụkwa another person ga-anapụ onye bụ ego ga-ejikwa ntụ na aghụghọ maka na onye aghụghọ nwụọ onye aghụghọ enyi ya. The forces of nature, the law of karma will bring that is in charge of paying everybody in his own coin. You sow seed of deceit, you will receive deceit in return. You sow seed ihe aghụghọ gara akpọ gị iru in the spiritual realm. For the fact that you have already deceived somebody to reap where you did not sow, the law of karma will ensure that in the same manner somebody will come and keep you. Yes. Ọ bụrụ na because that money iwetara bụ ihe iwetara n'ụdị aghụghọ, totally si ga-eme either na somebody bịalụ napụ dachi ego ma ọ bụ na if you don't need too smart na mmadụ ama anapụ ego akụ gị ọya, enwere ike nye kidney problem ma onye gị ọya ya bụ deadly disease. Ọya ya bụ egwu ọbụ ya that money agwụ. Ọ bụrụ na enyere ọya direct enwere ike nye nne gị ma ọ bụ nye nna gị. A ga-enyerịrị ya either you or onye ọbụla ga-eme ka a napụsịa gị the money. That is natural law. Karma play his part. And ụdị ihe ameme ị nwere ike ọsọ gị rụwa ọrụ mmụọ dị iche iche, rụwa ọrụ mmụọ dị iche because the magnitude of what he committed is so huge that
Now, ordinarily, the Burutiano cannot solve the problem because of natural law. Every Yachi will step aside for you to reap what you sow because you sow your hand with blood. Most people have died, many have died because of this kind of betrayal. Mgbe gburu nọ n'ala Igbo, ndị Mgbo na-asọ nsọ imekwafu ọbara. Anything that will sow your hands. You know that? So that is that. Because all more business you deviated from the agreement. So for that reason, not afraid. Do you know why? When that person that died because of your greediness died, I raise allegation against you in the spiritual world. Money in the money in the guys to now join the forces. They raise the allegation. They sing and he says no again. Or to the parents, I'm my one, I don't know more. Or to Mazels, to family in a town for Tata because of here metal. Because one will here one metal. Onyanwa, they won't because of Nawagi, Reagian or the Dianga. When I saw for Nana, no matter no matter this ma. Nandua till wow. More than so far. Ogane met to wound you, now know you go wine. Or when you get able to wound you because the more than I saw from Madrid, the game on a metal wound ye, never to go home. Never to a because Osimo Swanya. Ma more kitchen on or do jiggy. The Mapata was easy, but I was holy. Therefore, met to go wound ye, met to home. Now do onye nke ọdụ imekwana ihe ọbụla ga-eme ịmara ihe ọbụla gị na mmadụ kwuru. Debe agreement here from the one to the end. Many have gone. O nwere ụfọdụ ndị bụ maka ihi na ị chọrọ ka ị step on toes. Ije na-edina nwunye mmadụ. Iru ebe ahụ esi asị sigide di ya. Iru ebe a because ị na-afụta di as a threat. Ị nwere ike choose to yes we make you so that you will say the woman's heart against her husband. They are stepping on toes. And what they don't know, even if you succeeded and still stole that woman's heart, akwa nkịtị dị ga-ebe ọkụ mmụọ na-enye eso. Ọkpara nkwa ahụ siri ngwere bịara ọlụ ọja ka eji gwa na Galatians 6:7. Now God can never be mocked. Go and read it in the Bible. That God can never be mocked. Whatever you sow is what you reap. If you are sowing seed of deceit, definitely you will reap deceit. Your guardian angel, your chief will stay beside and even back you so that you will receive that thing you are sown. That is law of karma. The natural law that governs the universe, that makes ensures that whatever any man sow is what you reap. The same thing, those things you sow will still flow back to you, the originator. Avoid the illegal mad sweat mad. Also, the Revelation book says it. That Gary was sweating mad. Gary was sweating mad intentionally. Sweating mad in there intentionally. Gary destroying. Can you see about near? Let me tell you the implication. The implication that you more in a sweating mad. More in a sweating mad. Ihe ga-eme n'ọbụna sweat onye ahụ ị na-eri ga-abụ amamikpe wee nye gị. And onye ị na-eri sweat ị mara ka o si kwado. Ị mara ka o si kwado. O nwere ndị kwado sie ike. To the extent na irie ihe ị mara nata free no juru ụwa.
ọ na-achụ gị, mmụọ na-achụ gị, ọ na-ekwubi okwu n'isi gị, mmụọ na-achụ gị, and mmụọ ya achụgido otu ere kwa ụgwọ onwe ndụ, ezinụlọ ya kọntinu tawa afọ dị ya. Advice ọzọ m nweziri bụ maka ndị ọ bụrụ na ị nọ na biznes, more especially ọ bụrụ na ị nọ na high risk business, agbaragwa aka achụ ihe na-ata alụ. Make sure na ị na-echukwa chi gị, make sure na ị na-echukwa ya ezumezu, mmụọ niile gị na-aso. Make sure na enwe ị na-egburu arụsị dị iche iche anụ, ma arụsị be nna gị na arụsị be nne gị na arụsị si na mba ndị ya friends and well-wishers. Yes, mmụọ dị iche iche inwe ebirugoro personal relations with, like mmụọ nọ n'Ugochi tụbọrọ na temple. Anyị nwere ọtụtụ mmụọ nọ na temple na-apụ apụ, nwee mmụọ dị iche iche a na-akụ mbamba. Example, ọ bụrụ na ị bụ onye nwere mmụọ dị iche iche ị na-egburu anụ, ma mmụọ dị iche iche ịkụrụ mbamba, mmụọ ị na-emere ihe from time to time, believe in me, agwọ tụrụ mbe tụrụ n'okpokoro ya. Onye ọbụla mmụọ ga na-agbalụ gị ọkụ, mmụọ ga na-agbalụ gị ọkụ, na-eme sure na-ewepụgara gị ụdị ọnwa dị etu a, maka na mmụọ chọrọ ka ị na-eme ọfụma, ka ị wee na-eloti ya, ya na-egburu ya anụ. Mana for any reason, anybody wee rie ego gị ma ọ bụ mejọọ gị intentionally, ma ọ were oke gị intentionally rie ọnya, rie ndọkọrọ, ma ọ bụ bịa ka o were ihe gị n'ụdị na ya emewuru ya, that person ga-efesi mmụọ, because you believe in natural laws, you believe in karma. Ihe mmadụ ji atụrụ mmadụ ka eji atụrụ ya. For the fact that you believe in karma, then igbe eme mmadụ mana mmadụ agba eme gị. Onye ọbụla sịrị nọ ka e rie ego gị, ka e were oke gị, onye na-eto apa ego job, ka mmadụ atụ iweghọta ihe na-akọwa. N'Ugochi tụbọrọ na temple, anyị nwere mmụọ na-agba ụgwọ, ọ mmụọ na-apụ apụ, na-achụ ndị amoosu, na-achụ ndị otu nzuzo, na-ejide ndị na-eme ihe aghụghọ. Anya bụ mmụọ na temple bụ ihe eji na nchagbu, oke na nwunye arụsị. Ejiri ọgwụ esu ya, ọ na-ekpe ikpe ziri ezi. Arụsị a na-akụ mbamba mana o nwere nsọ. Ka m nwere onwe mmadụ ka iweghọta ihe m na-ekwu. Enwere m ike for any reason ijekwu nwunye mmadụ, nwaanyị ma na nwunye mmadụ, enwere m reason, and onye ọ na-ejekwu nwunye m enwego showdown, tiri ụwa akwụ. Ịghọtara ya? Etu a ka ọ dị. Mmezu mmadụ oshi, mana onye ọbụla zụrụ m oshi enwego problem. Etu a ka ọ dị. Achọrọ ka m nwere oge na amara gị atụ. So ọ bụrụ na ị na-eme high risk business, ị na-edire mmụọ ga na-protect ya interest. Ọgwa na mmadụ si na ọka ori oke gị, onye enwe problem, maka na ihe ọ pụtara bụ na mmụọ kwudoro gị, na mmụọ kwudoro business gị.
and the more the implication of losing huge amount of money. So onye ọbụla sị na ọkụ were oke gị na ọkụ were oke mmụọ, and onye ahụ ga-receive ihe a na-akpọ burulala that follows it. No mercy. So what am I saying? Even natural laws will support that. As long as you don't matter, onye ọbụla sịrị ka o mee gị, no problem. Onye etinye aka na tipa bụ aja. In a high risk business, never you fold your hands. More second trust on mother. Makana mother ajoka. Mother will disappoint you at the dying minute. So you need to become more back business. You need to become more go. Makana abaru to Buremba or DH. Can advise him well makande non a high risk business. Mana gị nwa onwe gị bụ onye okere bụ ihe nọ ya bụ ibutire trust mmadụ nwere n'ebe o wee binye gị afịa ichefuo akwa ị na-ebe ka i nwee ihe ọma. Mmadụ atrọsụọ gị ma ọ bụrụ enyi mmadụ atrọsụọ gị with family ya or with nwunye ya, you betray that trust. You already stepped on toes. Because what he did is intentional act. It's not by mistake. It's not as if what you don't have control over. Almost on certain things, you don't have control over it. You don't have control over it. Man, what you have control over. This is ngwaahịa abụrụ na ịkpọsara ngwaahịa shop ngwaahịa gba ọkụ. Which the person ya doga futuru na ngwaahịa gbara ọkụ. Mana nke a na ngwaahịa onye a niile charia. Instead of isi ya brother na ego, if you don't need that smart na ị ga-eriwe ya. Nwekwara ike sị na anya isi ọgwụ ma ọ bụ na ị na-adị iwe onye omenala. O nwere omenala ọbụla ga-edifend gị ebe ị kpachara ya wee rie ego mmadụ. O nwere omenala ọbụla ọgwụ agha egwọrọ ga-edisappoint gị ma ezigbo arụsị bata na ya. Ezigbo arụsị bata na ya bụ case, ọgwụ agha egwọrọ ga-edisappoint gị. Because the natural laws that govern the universe does not allow you to mmadụ binyego ngwaahịa, edecha ngwaahịa, were ngwaahịa jewala obodo sọrọ gị. It don't allow. Because many have gone by so doing. Avoid stepping on toes. Stepping on toes you step to 10 might be your challenges you will face in the next 10, 20, 30 years. They are still suffering. And their family will still suffer for it. In this world, a lot of people no kita. A lot of people that their business get more involved to their business. So you really go intentionally. Intentionally the Lego ya lecha kuchie onwere ihe ị ga-ebe na smarter. Mmụọ ya egbukwa gị. Mmụọ ya egbukwa gị. Ma ịnọ n'oge ikpe ọmụma ịkpacha n'anya ka ị were ihe abụrụ nke gị maka ndụ gị. Maka ihe eji ekwu ya bụ na onwe onye ihe eri one day ma ọ gogo maka ino komba. Onwe onye ihe eri ego o jee na mmụọ je mmadụ gị. Ndị ma anya ka esi anụ ụdị ọgwụ a dị ejide ofu mmụọ eso. A na-agwa gị ihe anyị na-agba n'afọ, na-agba family ebi n'afịa. O nwere ndị bụ na afọ na-atata abụ because of na o nwere onye ha riri ego ya. They step on toes na ebe onye dị eto intentionally. Onye ahụ wee keji nwere mmụọ ọchụba gị. Ọ bụrụ na arụsị niile, ụbọchị nkụzi gbasara arụsị, ọ bụrụ arụsị niile ya akpọ gị na fon. Ọ bụrụ arụsị niile, ọ bụrụ mkpesa niile ka ya akpọ gị na fon.
O nwere ụfọdụ arụsị ụfọdụ a ga-eweje afa gị, they will not call you on phone. Mana a ga-alụ gị injin, a ga-eme gị ihe niile. A ga-arụcha ya gbapụ egbe. Arụsị chụba gị. O nwere ụfọdụ arụsị ọ ga-abụ ije, enwere ike ezipụ arụsị na ahụ ma ọ bụ ịtọ ha chụba gị. Onye a ezipụcha arụsị ahụ o jee n'ihu ana. O jee n'ihu ana ọdụdo gị maka na ana bụ isi mmụọ, dunyekwa ana. Ada igwe wee chụba gị. Nke bụ eziokwu na ịma anata free because of guilty conscience fears accusation. Ịdị ka eti. So onye a ga-eme ewu ndị maka esi arụ ya bụ ọ ga-anọ na mmụọ kpee gị ikpe na ngwaahịa na ịnwetara ya and intentional gbata aka irie ya ego maka ipia ya afọ. Sorry, you are found guilty of that crime. Onye ahụ ọ ya emefọ ihe niile, ọ ga-eju ụdị mmụọ dị iche wee so gị. O nwere ike mmụọ sobezie gị anwa ị na-achọ ife na-eme gị. O nwere onye nwere ike ị na-eso gị na mmụọ ogbuo ya egbuo ịma afịa n'afa. Olesi gbasara afa mmiri ezigbote iri i wee chọpụta na o nwere mmụọ tiri aka ihe na-eme onye a nwere ike ịtụ onye a sickness. Yes, sickness ka ọ bụ sickness bịara mana aka mmụọ dị ya because of you committed crime. Natural blessing that's supposed to flow to you not forthcoming because of the crime he committed. This world is a better place, but you come with clean hands. So sometimes what was told the man na ata ofia tata bo ihe na-akpọ mmekọta. Ọ bụrụ na imejọrọ mmadụ na mmadụ biri ngwaahịa inwe genuism melụ maybe na ngwaahịa gbara ọkụ maybe na ego ofu na ahịrị genuinely. Ọ bụrụkwa na iriri ego onye akụwarịa tu ma genuinely na o nwere ihe mere gị, iwu ji gị dị ya approach ka onye agwa ya ihe mere nụ. Ọ kazi mma na onye anwa ebere ivro gị. Ọ bụrụ na obere ivro gị mmụọ bedivro mmụọ ma tụrụ na ego a iriri eri. Mana I'm talking about ndị natural need that money. So ị nwekwa ike na-eche ọ bụrụ arụsị niile ga-akpọ gị na fon si gị nekwa na ihe mmụọ mere na-atụ na asọpụrụ mmụọ niile. Like I want to go to na temple, we can never call you on phone. Yes, we can never call you on phone because it's not unnecessary. Can be here more so the person. Complain or any number to more yana jan happens here. And I be some more so ya born on a Kavanchine, so ya born on a Tokyo, so ya born on a grocery also. Ojan asked one, the person is matching car. More than the way they will be full, yeah. 12 rows or more now when they talk happens to you. Yeah, I go condemn. On your vehicle cinema. So, Ikwena ka in walk keep on ka kama, law of kama. We want to defend the again because it was a people who work and more. So you wage in one of these league near why or get you will continue defend the way. Ebe bataraja we may hear the tour and then as we betray trust step on toes. Maybe this message we ki so na mmadụ ịdị na-ata agwa maka ya ma maka aka mgbe dịkwa okwu a enwere ike taata ịnụrụ okwu a akpọchikwara obi gị taata ịnụrụ okwu a akpọchi n'obi gị o nwere ike ọ bụrụ because of ka e wee zọọ ndụ gị ọ bụrụ na o nwere ihe eji ndụ gị eme nne na nna gị na ụmụnne gị value your life. Ọ bụrụ na ị nwụọ think about people that will be in pain because of your death. So you're not the hand of a family. You only watch after. If you are more agree, it's just matter of time. And the more Ganyana can wait and a low more hours. And with so many things when you keep telling all mother who fail.
the issue and treat taa so n'ihe melụ ụfọdụ ndị mmadụ arụchara ha ọrụ felụ. Check your heart, check your conscience, gwa onwe gị eziokwu maka na mmụọ onwe mmụọ ya ọ na-achụ egbuo ya egbuo ya pụtara afa ị na-atagharị ahụ ụfọdụ ajụ ihe mana gị nwere onwe gị onwere eziokwu karịrị eziokwu mmadụ gwara onwe aka ji agwa ndị mmadụ mgbe ụfọdụ ichewere ka ụfọdụ ihe ka dịba na-alụlụ ọrụ gbata ụfọdụ ihe n'afa. Ọ bụrụ na if you have soiled your hand, you have soiled your hands. Ị need confess to Ajana lekwa na etu a n'imere ihe dị etu a. Anyị nwa na-akpụ alụ, anyị nwa ndị klan anyị na-akpụ alụ dịka nwanshi ndị ruru ihe a na-akpọbụ anyị mbụ ndị ishi. Yes, ndị ishi na obodo m si wee bịa bụ a na-akpọ ya Ezumeri na modern day, mana the olden days name is Ezumenshi, ebe ezumike nshi, ebe ndị nshi na-ezu ike. Emechazie amondaize kpọwazie dị afa etu ọ ya esikwa kwekpọ kpọwazie Ezumeri, mana ebe ndị iro na-ezu ike. Klam na-akpụ alụ ma agwa gị na na-enwere ụfọdụ ihe ime ụfọdụ ndị mmadụ mere ọ bụrụ na arụ maka na onye a nwere ike ọ na-commit that suicide because of betray ya. Onwe si na ya na-commit suicide because of ihe onye na-etu a mere ya. Ụbụrụ ya ga-adị n'isi gị na n'isi ezinụlọ gị. So ụfọdụ ihe nwere ike agbawa ya mmụọ chọọ ịta gị afụfụ mmụọ egbuo ya. Ọ ma pụtara afọ ka ọ pụtara afọ ebido chụwa aja ebido yọwa biko ebido ọrụ anyị nwa na-akpụ ara ebido n'ihu ana yọwa biko mana afọ ihe ka anyị na-eme n'ihu ana. Ọ bụrụ na ị bịara n'ihu ana na-echọ ịkpụ alụ nke mbụ gị ebugo ụzọ confess ya ihe ime. Yes, na ịbụ onye dị etu a na igburu mmadụ. Yes, you must confess it and kwe nkwa n'ihu ana na ime egbunata mmadụ ọzọ. Ọ bụrụ na ị kwere nkwa n'ime egbunata mmadụ ọzọ, there is no way that work about ya. You must be ready to confess before Ajana na commit such dastardly act, murder, and that you are so sorry and ụdị ihe dị etu ama emenatakwa ọzọ ụmụ ọzọ anachụba gị. Ihe take that tekicha ya before onye ga-alụziri gị ọrụ as a priest ebido intercede emezie etu esi eme wee yọọ ayịyọ n'isi wee bupịa. Ọ bụrụ na ihe gbasara ihe gburu mmadụ, lot of ceremonies na-adị, ọ na-erikwa ego because atụrụ na-adị ya ma nke a ya egbupụ outside the band, so ọ dị obere ọrụ. Then ọ bụzie na ụmụ minor south ma ọ bụ alụ maybe nke abọchọ ma ọmụ ndị ahụ minor na those one na-enwecha kwafuo ọbara and ụfọdụ nwere ike onye ime datị nwere ike ichefuo ya maka na onye agwara chefuo, onye kwuru chefuo, onye agwara ya na-echezọ. Maka imechazi gị na onye elu ụzọ kọntaktị ma ọzi na onye a mechazi n'ọnụ kpọkpọ ya ruo taa. Ụfọdụ nwere ike tinye ndị ahụ onye niile etinye ọnọdụ ọnwụrụ ọnọdụ emecha na vileji. Ihe na-achịkọwarụ gị bụ ka ị dị careful about the type of life you are living, because type of life you are living today will hurt you tomorrow. Because this is your open trade business. Here abroad, here you are not too sure of the other end. You respond to you, but here open business. Somebody there again, lay here water ego. You agreed and you sold it. You ego. More one day, but now one onye na-agbado nwunye mmadụ, ịgbado nwunye mmadụ and intentionally kill heading the nwunye mmadụ, a cut all the man. A body allegation. Go where why DG and ABFT you were denier. In a member, those who could now those atrocities you said against that man, so he will you say counting a mountain on top of the game. You won't now give your powerful. So, on so many things we have. There were so many things in the responsible why no longer had but I'm more to say better make a why a commit with an alpha
No one of on Africa journal confess and the one in Memlato. Only when I do John Kusi and Kusita. Send them message in the WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ekubie moku n'isi ndị niile ka arabụ ndị niile okwu a dara n'isi ha n'ụbọchị taa, especially mmadụ 13 a ọnụ kwuru maka ha. By the power of the Most High, the entities of powers, let those hardened hearts be touched by these spoken words of today. Let them have new thinking, rethink. Let them abandon their evil ways, so that at the end of the day, there will be joy in their lives and there will be joy in their families. Now, I have to go to the it's I don't believe it. I got the Udioga 8 o'clock. It's in Monday. Messiano.